gati anyị ejikọ aka ọnụ jee onye otu anyị n'ụmụ anyị chọrọ ịnọkọ ọnụ maka na ọ bụrụ ihe niile ka anyị ga na-ebupụta na o nwere nke na-ere ụmụ nwaanyị iche iche n'ọnya ka anyị si ka anyị kpoo ka anyị nọkọ ọnụ ka anyị nwee ike dozie be anyị dozikwa hazikwa ụmụ anyị biko na anyị wee na-atụ ụmụazị ahụ anyị na-ahazi ebe ụfọdụ amanụ ji ha maka na ihe niile a na-ajụ ya ajụ a na-ajụfe ụfọdụ amanụ dị ha na-anụ ka anyị na-akụzitukwara bụ ihe akụkọ na-akụdebe ụmụ ka ha na-amụtatụ so that o nwere competition na-abịa ka nwa gị bunatara gị ihe nweta nke ya so anyị na-akwado ya na-akwadosie ike mana problem anyị bụ na anyị kụzicha anyị bịakwa echi ndị ahụ anyị kụziri anyị ama nkụzi ha ọ bụrụkwa iru ọbụrụ ka anyị fụrụ anyị ebidokwa ụwa n'isi so unu na-enyere anyị aka n'ụlọ wee na-ahazitụrụ anyị ụmụazị maka na ọnya ha bụ ike anyị kwa aga n'ọdịnala maka anyị mechaa ka anyị taa anyị nwa ga-akụziziri ha otu esi eme ya maka na ndị nna anyị akụziri ọnụ ọ bụ ebe a ka m bịara wee mụta ama ọ na-aga Obinigwe nọ n'ọrụ tupu okike abịa gbanwere maka ịkpọpụ ụmụazị sasa ndị ajụjụ ama ezi ha taa ka izi n'ọdịnala ka anyị kwụsịrị taa n'ihe ịgbasitara chi na aba anyị ka anyị mara onye nọchara ụmụ anyị ụwa anyị nọche n'ọtụ ụwa ebeela ha ihe ụzọ ụmụ anyị wee nwee ike wee dị ogologo onye ihe mebere nwa ya ka ọ mara ụzọ ọ ga-esi na-amụta ije tupu onye a maọbụ tupu onye ịmara ihe